We love nnamdikanu. Oh yes, we love him. And we are not going to forget him in a hurry. In everything that we do, we remember you this day, His Excellency nnamdikanu. We love you, we miss you, and we believe, hopefully, we see you soon, and we all rejoice and be happy together. All right, watch this video, and I will be right back. Kedu ihe melụnụ ịma na oseti ha n'otu a ị ga-ama na o nwere ihe na-achụ ehi ọsọ mere o ji rikapụ ọsọ na mgbede a o nwere ụmụnne anyị ndị si ihi ọma ọlụ bịa anyị ga-ama ihe mere n'ụbọchị Sọnde ọkwa Sọnde ka anyị ahụ mere mgbe ụfọdụ ndị anyị amaghị ihe ọwụ ndị polisi bịara ihe ka ndị ọdịnarị ndị obu egbe bịara ihe ahụ mpa edesiri efe ha mapụ. oke edere efe ha mapol ọ dị mma anyị ga-achọ ka ha kọtọrọ anyị n'ihi na mpa nọ nga nwanne ya nwoke so na ndị anwụchiri gbaa ha n'anwụ dịka ndị unknown gunmen ma ndị IPOB na ndị ESN. Aga m achọ ka ndị Imo steeti gee ntị, ndị Igbo gee nụ ntị, gọọmenti steeti Imo gekwa ntị, ndị uwe ojii gekwa nụ ntị. Mpa ngwakọrọ anyị kpọmkwem otu ihe ha shiri mee nọ na anọ m na Sọnde ụgbọ first anọ mbe m n'ọdụ na room my brother ke m tọrọ nọkwara na room nke ya na-eri nne bụ nne nke nọ na room nke m anọzi m ọkatasị na onwere ndị na-abịa ebe a si ole ndị ihe nọziri iwu ka ha dara gburu mmadụ echizie ebe niile ọ bụrụ polisi lezi ụmụazị ịnọsị n'azụ ụlọ na-eri nri gbawasịa ha ọtọ leti ha kpọmkpọmkpọmkpọm kụrụ ma ruvas ụlọ buru ụzọ gburisichaa ihe niile ahụ bata nke mmiri plant everything gbuwachi ihe niile ahụ ma ụlọ ọkụ ụlọ a na-ere munye ụlọ ọkụ ụlọ a na-ere mmiri ka a na-asịzi esizie n'ebe m nọ mpụta na-apụta gba lekwe ha ka ha ji my brother gba na-apụta ebere mpụta na-ajụ ha gịnị mere onwe onye tọpụrụ m ọnụ ihe mere ha sị m kọm ha ru gịnị mere onwe nke tọpụrụ m ọnụ ebidokwe gba tiri m ụlọ m ahụ tiri mekwe nke ahụ ma manye ọkụ ndị bịara ha ndị polisi asịkwa na nwanne gị nwoke mere gịnị ama m na onwe ihe ha kwuru ha nọkwa ebe a were m emuvuo sị mmeji anọ ya na moto si ya kedu ihe nna anọ ya na moto kedu ihe m mere si ọrụ na ụnụ bịara ka ọ gbuo m gbunie enyi m si kedịkwana ihe ndozi ndụ eme ụnụ agbala ụlọ m ọkụ kedu ihe m mere si ọ gwụla mkpa m ụnụ gwanara m ihe m mere ụnụ na-agbazi ụlọ ọkụ na-agba ha jọsụ bịa na onwe ihe ha gwara unu onwe ihe ha gwara ha ebido gbawa ụlọ ọkụ rishiwa ihe nọ n'ụlọ doo ụmụazị agbamasị ahụ ọtọ ha bụ ihe dị ka ụgbọala ole ị nwere ụgbọala ole ha moto ha bụ karịrị Hilux ka ọwụ ọdịnarị moto Hilux nọ ya armored tank nọ ya ha buru ibu polisi na-ebe a karị 20 mgbe ha bịara ihe nwere ụmụaka nọkwa n'ụlọ nwere ụmụaka m nọ n'ụlọ ụmụ nwanne m nwoke ahụ ha ncha nọ n'azụ ụlọ eri nri olee mgbe ihe a mere ihe dịka elekere gịnị ebe 2:30 okay ike ihe a mere so ha ewerekwana m jee tii na moto ama dị ka ewere na-ajụ ha gịnị mere gwana m ihe mere nke ọzọ were na-ajụ m na ihe a na-eme na ma ọma ihe si a gịnị na-eme
Osimo Uzeba, so I walk with him. It's our money okporo. Okay. It's our money okporo. See him who he home. I'm here na mini home, job. Okay. Okay. Here we hold the bottom. Because some long when a motor battery just now. And I'm just say I don't know again. So lo me on lo convert. So a plan take je akufeta. Motor plan. Okay. Say what akwa mi hin neku. Onye na say ya ga agbagbo. Say agbagbo m. Sorry. E wure ntina motor some come down. Say for where? I tell you lo monko. What my brother? Powa. Bo ma so mo wa o bo ni lo to. E bo yi no sempo. Assembly to opowa. Say na lie ndo ke bu pemo. Yo. Adema o digi wonya. Oh, daddy. Okay, daddy gi. You know no lo gbe ha ho na. No, I chin no nazulo na eri eni. Okay. Okay. So I know nazulo. No za hu wara won dey see from nowhere. Badge ai. I dey ka this year stranded. Next thing no zo ha mere o he bido ti ma yin he. Do ka sa me fe nyi na le na ahum niile. Ahum niile wundu. Le no okum. Ahum niile wundu. Ha pera ge ha. Ha mi he. Mero chicha ma ahụ. Ana ma say he le ihe o le. He kwede ka I me explain. He kwede ka I kwu okwu. He kwede ka I kwu okwu. Ha na-apịa ihe na-emerụsị anya ahụ lelee ahụ m niile wụcha wundu lelee ahụ m niile. Ọ dị mma mgbanụ kamgbe ahụ unu nụrụ na ejideziri mpụ unu mgbe unu hụrụ ya na social media na osozi na ndị IPOB na ESN ka otu si metụtazi unu. Ọ na-ewute m because ebe ihe nwada dị m mere. Adị m awụ onye osi, adị m awụ onye ama. Ọ dị surprise na isi n'ọkata be anyị abịa nwụrụ ya pụma. Adị m awụ onye osi, adị m awụ onye ama. Nna m a na-ewu ihe mmadụ, o nwere aka ọrụ. Ọ na-arụ friji, na-arụtakwana ya wee na-azụ anyị na ụmụnne m ndị obere. Ifiri nwanne m nke obere tigidere ihe tipu ya eze n'ọnụ. As I'm talking to you, one neighbor na-treat ya eze a. Ndị polisi ndị atichara. Ndị polisi ya. N'elu ahụ m niile. Nyipe efe m asị nwaanyị wụ ịnwe ahụ m imere m ebere. Emi ya imere. Aha daddy go gịnị? Clifford Adedere. John Cliff Adedere. Onye ama ka ọ na-eme ọ na-ekwudi okwu sef. Nke bụ ị na-ekwu ọ na-elele. Na asị kweze nna m tinye n'ide ọnọdụ ka m gara ama. Ọ dị mma anyị na-arịọ ọchịchị steeti Imo na-arịọ onye isi ndị uwe ojii na steeti Imo CP Abutu Yaro na ndị ọ dị n'aka ndị ọrụ nchekwa enwere n'Imo steeti ka ha leba okwu a anya. Aha dadị ahụ gịnị ọzọ? Adedere Clifford ka enwe ike leba ya bụ okwu anya. Enwekwara ọtụtụ ndịkwa ndị kwukwere na ọtụtụ ndị ahụ n'ebe ahụ kwa ndị nke ha makwa na otu esiri wee kpọrọ ha mana oge na-adịghị anya ndị dị otu ahụ ga-apụtakwa ka anyị nwee ike rịọ ọchịchị steeti Imo na ụlọọrụ ndị uwe ojii na steeti Imo ka ha leba anya kpọmkwem na ndị a nwụchiri n'ihi ọma ọlụ nakwa ụfọdụ anwụchikwere n'okporo ọlụ n'ụbọchị Sọnde kpọmkwem ka ọ ga-abụ onwe onye aka ya dị ọcha nọ n'etiti ndị a si hafe ya ka ọ lawa. Ọ bụ ihe anyị na-arịọ arịrịọ ka anyị na-arịọ na mgbede a. Arịrịọ anyị na-agara ọchịchị steeti Imo, arịrịọ anyị na-agara onye isi ndị uwe ojii na steeti Imo ka ha lee ndị niile aka ha dị ọcha nwụchiri n'ọlụ. Biko si enyocha tupu ebowe ebubo, si enyocha mere ndị aka ha dị ọcha si mee gịnị si tọhapụ ha ka ha laa. Ọ dị ma mpa mgbanụ kamgbe ahụ ọkwụ na onwene kuru si gaa ụlọ ọrụ ndị uwe ojii. Kemgbe ahụ mụnwa gara ụlọ ọrụ ndị uwe ojii dị n'Ọlụ. Ha sị m gaa Owerri gaa cheki ya. Mụnwa gaa Owerri chọbazie ya gba moto a na Owerri. Unu ahụla ya na onwene kuru si hụ dị anya? Ahụla m ya anya. Ngwa nsogbu anụ unu ga-ejide obi unu aka nụna unu ga-ejide obi unu aka. Onweghị ihe anaghị emeji
otu anyị kwuru ugboro aka anyị ga-agwakwa onye kọmishọna ndị uwe ojii ka o leba anya na mkpesa ndị a ndị mmadụ na-eweta na ụmụnne ha ndị anwụchiri na mpa ha ndị anwụchiri aka ha dị ọcha. Onwekwenu ndị bụrụ ebubo apụta kwuokwenu kpọmkwem na-ekwelekwe na anyị ma onye a dịka onye IPOB, anyị ma onye a dịka onye ESN. Ịghọtago, ekwumazia ya ekwumazia, onye ikpe mara ikpe eme gịnị, ikpe ama ya. Ịnụna jide n'obi n'aka. Ọ dị mma, anyị ga-aga n'ihu n'oge ihe omume anyị na Osisa 96.1 FM Owerri.